Ndị be anyị Ozioma ka anyị wetara unu. Aha m bụ Ifeọma. Ụmụnne ahụ nwere ka ndị Ozioma ka anyị wụ. Yes, Anyị wụ ụmụ Igbo bi na Canada, mana complete ụmụ nwa afọ. Ozioma anyị jiri bịa taa wụ Ozioma business, maka na Chineke kwuru sị onye kwe chi ekwe. Ọwụ onye mkpa dibịa na-akpaka onye ọrịa dị, ma ị nọ n'obodo Igbo taa isi nọrọ anyị bi na Canada, ya wụrụ ma enweghị ihe taga ngizi ọhụrụ ga-ezuru ike, nsogbu adịghị, mana ụfọdụ ndị anyị n'idide ka anyị na-enwetatebe etinye ihe niile ezuo. O ihe mere anyị ji bido digital marketing 6 years ago. Mgbe anyị rụgidere anaghị anọgawa nkụzi, ọwụ ihe a na-akwụ ụgwọ ndị tax anabiri ya, so anyị ebido ihe ọzọ were tigwa nke nyere n'anyị aka n'ụzọ dị iche iche. Etu echikwana eme anyị ga-akụziri gị akụziri, ọ bụghị ga-ebido n'onwe gị gaa na-achụgharị ụmụnne gị na ụmụnna gị ebe ọbụla ha nọ. So ọ bụrụ na ịchịrị mmụdị ihe anyị na-eme, ị ga-abịa ka anyị chie gị ụzọ. Ebe ị ga-ebido bụ na webụsaịtị ọwụ www.mekify.com. Ịbịazi anyị ekwuo marazi otu esi aga dị njem. Ụfọdụ na-ahụ n'anyị in the past, unu ga-ajụ ajụjụ that ọ dị legit, ọ dịkwa real. Ọ dịkwa real o. Anyị nọ ebe a na-agwa unu bịa hụ ha emeghe na digital space. Unu ga-agwa anyị thank you. Ndewo ụmụnne, ka ọ dịrị unu mma.